Igbo ndị ọma ekene m unu. Enugu steeti ekene m unu. Udi ndị ọma ekene m unu. Ojebe ogene ekene m unu. Ndị ọhụm ekene m unu. Biko n'ụbọchị tata ọja ndị Igbo na-ekwupụtara ụwa niile maka nnukwute Nwada ọhụm ji eme ọnụ bụ onye nke tata bụ ncheta ọmụmụ ya bụ nnekwu Nwada bụ Nwada Ogochukwu Judith Ngwu. Nwada Judith, ọja ndị Igbo si ka ọ gwa mba ụwa na tata bụ ncheta ọmụmụ gị ma rịọ mba ụwa ka a gọrọ gị ọfọma. Mụbụ ọja ndị Igbo na-asị ka Chineke bụ onye nyere gị ndụ ma gbakwunyekwara gị arọ ọfụ tata, ka ọ gbakwunyere gị ngọzi ya niile n'uju, ka ọ were amamihe ya chọọ gị mma n'elu amamihe. Dịka ị bụ nwaada ihe gbasara Ojebe ogene na-echu ụra, ka mkpa gị niile na-echu Chukwu ụra. Ka Chineke nna onye nyere gị ndụ were ahụike ma nụrụ ekpere gị niile ma mere gị karịa ka isi wee yọọ n'aha Jesu Kristi onye nwe anyị. Ise. Biko mba ụwa soronụ m gọrọ Nwada Judith ọfọma. Ihe onyonyo nke na-esote ya bụ oke Nwada ahụ m na-ekwu maka ya. Lepụ anya ka ịfụ ya.